Ugwumba. Ọ bụ na ile anya ị ga-afọ onye mụ na ya nọ Zigima. Biko ka m nwee Zigima ohere ka ọ bụrụ na onwe ya Zigima ndewo. Biko kpọọ ọhaneze ndị Igbo afa gị na iji wee bịa maka ya tata. Ọhaneze ndị Igbo aha m bụ Bright Chimezie. Dịka m si gwa unu, anyị awụchala n'Enugu maka nke m na-akpọ Zigimatical Interactions. Ada ndị Igbo otega anyị bido na-ekwu ihe gbasara omenala Igbo. Obi tọrọ m ụtọ na aka na-echetakwa ka emee ada ndị Igbo. Abịa m ka m tipụtara unu egwu Zigima. Udo dịrị unu. Ọ dị mma, biko gwa m ofu ndụmọdụ na-enye ndị Igbo gbasatara ihe ọmụma n'ihi anyị ma na Igbo onye na-akwalite asụsụ Igbo na omenala Igbo. Nye ndị Igbo niile na-ege gị na-ekiri nkịta ofu ndụmọdụ. Ndị Igbo onye kwere ka aha ndị Igbo fuo. Nkụ nọ na mba na-eghere mba nri. Ọkụkọ ghara chọm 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 ozugbo gị na-azụ ụmụ. Udo dịrị unu.